Nawgu Development Union dị na kansụl Dunukọfịa edeme ya gafe ụmụ afọ ha dee 104 n'okpuru amụma Anambra State Health Insurance Scheme bụ inshọransị ahụike gọọmenti Anambra Steeti wepụtara iji wee kwalite ahụike ndị Anambra. Emmanuel Okonkwo wetara akụkọ na ya bụ mmemme bụ nke achịkọbara na Nawgu General Hospital ma bụrụkwa nke osote onye gọvanọ Rotary International District 9142 n'ahụ maka Zone 38 bụ Rotarian Abụchinwe na ụfọdụ ndị isuku ndị ọzọ bịara na ya, gụnyere nkụzi ahụike, nyocha ahụike nakwazi inye ọgwụgwọ maka ndị na-ayọ ya dị iche iche maka ọnụọgụ ha karịrị 200 ma ndị bụ nwa afọ ma ndị bụ mbịambịa n'obodo Nawgu. Gere akọ maka nke a n'uju. Okwu n'isi sekpu ntị banyere ya bụ ihe mmemme inye ahụike n'efu nke achịkọbara nye ndị Nawgu. Onye ji ọkwa President General nke Nawgu Development Union bụ Prince Frank Nwegu, nke ọ bụ onye nọchite anya ya na ya bụ ihe mmemme, bụ onye ji ọkwa chairman nke kọmitii na-ahụ maka ahụike nye ya bụ obodo bụ Dọkịta Lazarus Okafọ, kwupụtara na ya bụ ihe inye ọgwụgwọ n'efu nke ha chịkọbara bụ nnọọ iji wee wulite ndụ ahụike ndị obodo ahụ ma mekwezie ka ọ dịrị ndị mmadụ mfe ịgwọ ya dị iche iche nke na-emekpa ha alụ, ebe ọ kweziri nkwa na ya bụ Nawgu Development Union na-agbasi mbọ ike ịhụ na a ga-edebanye aha ndị mmadụ dị puku n'ọnụọgụ n'okpuru ya bụ amụma ahụike ASHIA nke gọọmenti steeti a wepụtara iji wee wulite ndụ ahụike ndị bi n'obodo a. O gosipụtara mwute ọ nwere banyere otu ndị Nawgu si eje n'ụlọ ahụike Nawgu akpọrọ General Hospital Nawgu n'aha bekee, ebe o kwupụtara na ọ dị nnọọ mkpa ndị ebe ahụ ịdị na-eje n'ụlọ ahụike ahụ ịnata ọgwụgwọ bụ ịgba karịa ịdị na-aga ịnata ahụike n'ụlọ ọgwụgwọ adịgboroja jupụtara ebe niile. N'okwu ya na mbụ dịka ọ na-agbape ya bụ ihe mmemme, onye ọchịchị nchere oge nke Dunukọfịa bụ Maazị Augustine Onyemobi kenere nnọọ ndị Nawgu Development Union maka ya bụ amụma ha wepụtara iji wee wulite ahụike ndị mmadụ nọ n'obodo ahụ, ma kwue na ya bụ omume bụzi nnọọ ihe kwesịrị nṅomi site n'obodo dị iche iche dị na Anambra steeti iji wee nyere ọchịchị gọvanọ Soludo n'ugbu a aka na mbọ dị iche iche ọ na-agba ịhụ na ọ dịrị ndị nọ n'obodo Anambra mma. Na ụfọdụ n'ime ndị ritere elele na ya bụ amụma ndị gwara ABS okwu na ya bụ ihe mmemme, ndị gụnyere Maazị Nnamanwoye na Maazị Pius Okoyezojie, gosipụtara obiọma ha nwere na ya bụ ọgwụgwọ enye ha n'efu ya nakwazi idebanye aha ha n'okpuru ya bụ amụma ahụike ASHIA n'efu ma kene President General nke obodo ahụ ya na ndị otu ya maka amụma ahụ, ma kpee ekpere ka Chineke gaa n'iru n'igozi ha na inye ha amamihe ha ga-eji na-aga n'iru n'echi. Onye mụtara ya bụ Nawgu President General bụ Oriakụ Virginia Nwegu kenere nnọọ Chineke n'ihe o ji nwa ya nwoke eme n'obodo Nawgu ọbụnadị tupu ọ bụrụ onye ji ọkwa President General nke obodo ahụ, ma gosipụta na ọ na-akwado nwa ya nwoke na ya bụ ọmarịcha ihe ọ na-emere ndị obodo ya site n'obodo Nawgu nke dị n'okpuru kansụl Dunukọfịa. Abụ m Emmanuel Okonkwo.